Fearless. Eji m n'aka na Igbo ezigbo nwafọ Igbo, nwafọ Igbo amụsịrị ike n'ala Igbo. Come in. Now, ọ bụrụ na e nwere ihe dị ka ụwa ọzọ, ebe ụwa ọzọ ị ga-achọ ibukwa nwafọ Igbo ka o nwere agbụrụ ọzọ ị ga-achọ isi na ya wee pụta. Ọ bụrụ na-abịa ụwa 10, 12, 11, 15, mma abụọ onye Igbo, nke Igbo bụ Igbo. Kpọkịrịkpọ. Any country ọbụla ịbatara iflo onye Igbo nwanne, ịma na that country bụ ezigbo country. So, onye Igbo ka mbụ, onye Igbo ka mma abụgide ti onwe mebie. Yes na. Ya ihuru Igbo n'anya. Even outside now, so they say, "Mo na to ka sugar on imolo." For you. Adimba. Ebe bụ na isi ị ga-achọkwa ịbụ onye Igbo n'ụwa gị ọzọ. Yes na. Ka otu ihe, ka ị mere iji wee kwuo otu ihe iji wee kwuo sị maka na o nwere ife ị ga-eji wee si na n'ụwa ọzọ na ị ga-abụ onye Igbo. Ka otu ihe iji wee hụ ndị Igbo n'anya iji wee si na ị ga-abụ na ịbịakwa ụwa ọzọ na ị ga-abụ onye Igbo. Yes. Onye Igbo nwere ike isi be nna ya bịa Lagos as example now without nothing. Onwere ife oji, he doesn't have 1 naira. The last car they have, might be 20,000. He will decide to leave Igbo land and come to Lagos or any state to go hustle. Or believe that I'm just traveling, I don't know anybody. I can sleep on that bridge. I can stay anywhere. I can just hustle. He will leave Igbo land and come to Lagos. Nyonya 6 months, Nyonya 1 year, Nyonya 2 years. You will find out that somebody that came to Lagos with nothing will now have 2-bedroom flat is living. You will find out that somebody that left Igbo land came to Lagos for 6 years is now building house in his father's house. Ya na mmechakọrọ ya bụ na ndị Igbo na-agbasi mbọ ike. Ajụ na. Okay, ka okay, Igbo sị na onye ofe mmanụ onye ọzọ ya bụ onye Igbo. Ya pụchagodo nke ahụ, wee mechazi anyị bịa na nke ahụ. Ọ dị mmanụ Igbo na-atọ ụtọ. Asị m onye na-asụ na ọ na-atọ ụtọ. Ọ na-asọ gị. Ọ na-atọwa m ụtọ. Ọ dị mma, gị nwa bụ nwafọ Igbo. Ị ga-achọ ịbịa ụwa ọzọ ka ị bụrụkwa onye Igbo ka o nwere agbụrụ ọzọ ị ga-achọ isi na-ewepụta. Gwa anyị ya na comment section. Gwa anyị na comment section maka Igbo bụ isi, Igbo na-achị. Igbo bụ mgbọrọgwụ Nigeria. Agụla Igbo you.